abụkwa na nwa m etoro ogologo bụ na nwa m amaka ihe. Yes, abụ na nwa m etoko ogologo bụ na nwa m amaka ihe. Ife nchi kwuru okwu a bụ na this man na-akpọ Matias Ezeaku. Matias Ezeaku lesiri anya fụ na Gọvanọ Charles Chukwuma Soludo ji akwa ọkọtụrụ akị onye eze Jizọs with nkata ọgwụ ihe ka iyi. O ji for almost going to almost 3 to 4 months now. This man about Matias Ezeaku apụtabe one single day mee video na ayo Gọvanọ Charles Chukwuma Soludo ka enwe ike bail all these 3 people. Again, lada ifo focus bụ na fight ndị ụka. Those who challenges na so that na ọbụ na nke America me Father Hale. Gọvanọ Charles Chukwuma Soludo ji akwa ọkọtụ aka eke hit with nkata ọgwụ ike since almost 4 good months na Matias Ezeaku emebe video with one single day kwuo okwu maka ndị efo. Which na the those 3 people na bụ ndị omenala. Yes, as can elewine like that, not on dominant ibe. But this man they make video for one single day. Woku basara there. Happen no every day by double church, every day by double church, no. Every day by day. This man about Matias Ezeaku about church, no. Or look at church or church galo flyover or church garo second Niger bridge. Now all these Western countries or church bear this type of things. But Matias Ezeaku about church, no. Since Governor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State, ji akwa ọkọtụrụ akị eke it with onye eze Jesus. Yepụtago okwu maka asị ka echekwe like that. Ịma na Matias Ezeaku with onye eze Jesus ọ ndị omenala ibe gị. Igwesi ga na yo Gọvanọ Charles Chukwuma Soludo ka enwe ike bail offer. Yes, igwesi ga na yo Gọvanọ Charles Chukwuma Soludo ka enwe ike bail ndị omenala ibe gị karịa na fight ndị ụka. Every day by day bụ church n'ọnụ. Yesterday Apple Court, you got Matias Ezeaku was raped na court what Governor Charles Chukwuma Soludo said that name with freedom of worship. Yes, say name with freedom of worship every day against Christianity. Yes, it was said that name with freedom of worship. Yes, now that if we see me akwa ọkọtụrụ akị onye eze Jesus with nkata ọgwụ yiki arrest. Yes, that name with freedom of worship. That na iya fa na eme abụrụ ga na agwụ no omenala ka fa na eme. E karepụta na court yesterday kwuo ya this ka Governor Charles Chukwuma Soludo ga-ege ntị n'onu. Or every day by day, tata 1st of April. After go up the challenge also so that now Dr. Paul Chibo see ya put up for challenge no and Newi teaching hospital. Yes, he could say that Gawa Governor Charles Chukwuma Soludo said that now you and then the no oh man I can't name it. That name with freedom of worship. Or break churches every day by day. Amen church or church go second Niger bridge. Oza adrom church garia. Dollar boglabogo church game. Thanks for watching, but please don't forget to subscribe to my YouTube channel. Thank you.